itigasịla egwu ka anyị gbagodi touch na ụmụ egwu itigasị because achọrọ m ka interview a ọ bụkwala egwu ọ bụkwala ihe mmụta ihe etago ife nji ajụgasị gị ajụjụ a bụ ka anyị gbatị ọkpa n'ebe bụ na anyị gbasị ọkpa people amakwalụ na okenye bịalụ gbam interview tata itile egwu wuchala ewu itile egwu inwe ike ịgwa anyị egwu gị kasị wee wu ewu mgbe itile egwu ma ekwu ịma na egwu bụ nke a nwere ike ịmasị onye a bụrụ ya bụ nke kacha ya mma jekwa n'akụkụ ọzọ onye nke a bụrụkwa nke ọzọ kasị ya mma kama na ife mmalụ bụ na egwu ntiri ndị mmadụ nwere mmasị na ya riri nne agụghị o ruru 50 n'ime egwu niile ntiri ndị kacha mma n'ime ya ruru 50. Elotere m ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe nwere ike inye anyị ka amakwalụ ma Papa Echendu weda ma ọkadịzikwa ọka nọzikwa anọ m ya aka agbapọrọ dịrị mmanụ izizi akwa ya aka agbapọrọ mmanụ izizi ọ da-adọ anọ m ya ịma na ndị Igbo si na agadi nwaanyị adị aka nka na-egwu ọnwa agba ụfọdụ nwere ike unu ama iri mana ọgụ onye bụ egwu na ahụ ịmarụ na emu nwoke kpara ike mgbe ọ kpara ike gwa piano key ọ ga-enye gị ma ọ bụ padlock ama m nkụ na-eyuzu egwe ya key ịmanụ ka strength ya ha na-epi kama na ngwa ya werezi key sọrọ ya okay kedu track nke nye m ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma nye ndị isi nye ndị ekpenta ọgaranya n'eluigwe nyekwa ụmụ ogbenye na-enweghị nne ọgaranya n'eluigwe nyekwa ndị nwanyị bi na-atụ n'ọnụ ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ihe Chineke ọ baghị ga-eju ọgaranya n'eluigwe Chineke anyị agaghị eji ụgwọ ọgaranya n'eluigwe limited n'eluigwe amaka ọgaranya n'eluigwe milonia n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma